Morning, good afternoon, good evening, depending on the location you're listening from. As in can be a kene onye eze Jesus. Maka okwu a ọ pụtara kwuo dịka okenye, dịka onye nke Chineke, otu o si kwuo, otu o si bụrụ. Asị nka sị gị onye eze Jesus, Chukwu gọzie gị. Iziri Ebuka Obi ozi wee sị na Chineke ziri gị ozi gị zie Ebuka Obi. And ana m ayọ ndị niile nọ ma all my fans biko share this message ka ozi a onye eze ziri Ebuka ka o ruo Ebuka ntị. Number 1, onye eze gwara ndị Igbo niile onye anụsazina Ebuka Obi ọgụ, onye ekwutọzina Ebuka Obi, na Ebuka Obi bụ onye nke Chineke. Do you hear it? I love it. Then onye eze Jesus si na Chineke gwara ya si anya je egwu Ebuka Obi na isi a ọ chọrọ ịna na Chineke si ya mba ya ebupukwana altar ya na Lagos, na ebupukwana that altar, and n'oge ọbụla ọ na-eme 100 days na ya nwa bụ onye eze ga-eso na-eme. Wee na-asị ama m na ọ bụ na Ebuka Obi for this message ọma ka Chineke ga-esi wee mee. At least he spoke well. O kwuru okwu ọfụma. Ọ dịzi alụ Ebuka Obi na Chineke. Onya Chineke ama m na Chukwu na-edu ya. Biko ndị be anyị ka anyị ga na ị na-ekwute onwe anyị, ka anyị hapụ n'onwe anyị, ka anyị fight ya na ekwensu together, so that ihe anyị na-eme ka ọ na-aga aga. Nwanne na-anụsa nwanne ya ọgụ adịrị eto na adị eto. Obi ha na-echi echi. Biko ka anyị ghara na-alụsa nwanne anyị ọgụ. Ụmụ ka anyị ghara na-fight. Ka anyị makwa na anyị ga-emeki progress n'ala Igbo. Ejikwa m ohere a wee na-asị Ebuka Obi, Chukwu gọzie gị. I know you're a forgiving man of God. God bless you. All right, right on. Please share the message here. Comment on this message. Kedu ihe ichere na Chineke gwara onye eze Jesus okwu banyelu Ebuka Obi? Maka mụwa believe na Chineke gwara ya okwu. Amazi m maka gị tinye ya na comment section ka anyị na-aga aga. Ngwa